Ya bụ mgbasa ozi bụ nke a na-eme banyere ya bụ amụma ihe mmemme ikpocha anyị na atịtị nakwazi idebe steeti ọcha bụ nke na-aga n'ihu ugbu a, ka onye isi oche otu kọmitii nchere oge okpukperechi ime obodo Ọka South bụ Maazị Tangod Anagọ ji wee gaa n'ihu wee guzobe ya bụ amụma ihe mmemme maka ikpocha ọwa ide mmiri si na ya wee na-aga n'okpuru ọchịchị gọọmenti ime obodo ahụ. Onye nta akụkọ anyị bụ nke wetara ya bụ akụkọ na gburugburu bụ Blessing Uchendu ga-akọtụrụ gị ya bụ ihe etu esi wee na-aga. Mmemme mkpocha na nzacha bụ nke were ọnọdụ n'okilikili Ọka niile bụ onye nke nọ n'isi ya bụ onye isi ọchịchị nchere oge nke Ọka South, ya nakwa ndị isi so ya arụ ọrụ, nakwa ndị ọrụ ya bụ okpuru ọchịchị, nakwazi imerime ndị ọzọ. N'okwu ya na ya bụ mkpocha na nzacha, ka Maazị Anagọ kpọkuru ndị niile bi n'Ọka ka ha gbaa mbọ nyere gọọmenti aka iji wee kwalite amụma adịmọcha o guzobere, ya nakwa inye aka na-akụ mkpụrụ osisi, na-awụfu ahịhịa ebe o kwesịrị, ka o wee nye aka wee gbochie mkpamkpa ide mmiri na-akpa. O kwuru na enwe akwa mmiri dị ọcha ebe mmiri si aga, na mbuze ga-abụ ihe nke a chụrụ ụkwụ elu ala na steeti a, ma kwekwazie nkwa na okpuru ọchịchị Ọka South ga na-ewepụta ihe a ga-eji na-ebusisi ahịhịa n'ụzọ ya nakwazi n'okporo ụzọ niile dị n'Ọka, ma kpọkụzie ndị bi n'Ọka ka ha gbaa mbọ na-ekpochasị ọwa mmiri ya nakwa okilikiri dị n'ụlọ ha, ụlọ ahịa ha, ụlọ ụka nakwa ebe ha na-alụ ọlụ, iji wee gbanarị ịda iwu. Maazị Anagọ na ndị otu ya na ya bụ mmemme gwara ndị mmadụ ka ha gbaa mbọ na-awụfu ahịhịa ebe o kwesịrị iji wee mee ka okirikiri ha na-adị ọcha. Ilu unyi na-eweta adịghị ọcha, ọ na-eweta ọya, na-eweta mgbakasị arụ. Ịrafu ego ihe ejiri nri were jekwa bunye n'ụlọ ọgwụ. Ka anyị kpochie ebe anyị ka ọ dị ọcha. Unu etizina ebe na gutter. Anyị nwere akpa waste management na-eji etinye ife ekpopụtara, itinye na akpa anwa. Ndị na-ekporo anyị afịa bịa eburu ya na akpa ga-eje tụfuo. Kedu ife iji gutter eme? Gutter abụrụ ebe a na-etinye afịa. Anyị ayọgo ndị mmadụ. Udu mmiri, otu udu mmiri na-abata kịta, o juo kpochie ebe a n'ime ụlọ ndị mmadụ. Ọ dịrọ mmanụ, ọ na-akpata ọya. Site n'Ọka, abụ m Blessing Uchendu maka akụkọ ụwa ABS.